egwu asụ donoma ekweru m ekwe na nke mmerụ ngụpụta kacha ụtọ ya bụ ugwu siri ike rinne ịmanya na nkụta ọbịa bụ nwanne na anụ ufe bụ udene ka ọ na-azakwu mana jara wankenu ụzụ afọ igbu udene na ọbụkwa nto Yes, highly collective ezu egbu arụrụ arụ eme nchukwa kama na o ji ọnụ egbu ọdịsa akpachaghị ebe ọ gafere ọdụdụ oke ọ fụrụ dịka nkala ife ọkala odogwu onye ume ngwapụta ọkụkọ mkpụrụ akị onye ga-asị na ogwu maka na ada oji ebe ama n'ife ọkụ na ọchagharụkwa o were ọnụ lisi o were ile salụ obodo na-efifie were abalị megharịkwa ifugo ọrụ efu na arụ ụlọ na-aja ikuku bịa egwu n'ụlọ n'ọgbọ mmiri a na-asọkwa ndụ ji egwu ji abalị agbaghị ụchụgbakwa ndị o ji egwu eti mmanwụ hei mgbe ngana mgbugbe ekpuru ọfịa ebe ịma na-ara egwu afọ ime aka asị na egwu kata ide na ọkwapụ mgbe oluwa